Igbo nwe mekene m unu na anọkwa ọfụma aka m bụkwa nwunye nwaanyị Ngozi Mmadụ. Ndị be anyị nwere nnọọ ihe nsị nụ ka anyị na-enye anyị n'anya tata. Mara ndị nna nna anyị bidoro ụmụ ihe demokrasi ndị anụ ọchịchị onye kwuo uche ya onye mere ha ji esi na uche onye adịghị ya njọ. Ụmụ ihe nchọrọ ikwu nye abana ma nabata unu taa na echiche m. Ihe m na-eche, achọrọ m ụmụ ihe ndị nna gị echewasị isi m oge ụfọdụ ka m bidokwa nkwupụtara ya maka na oyikwu amarọ ibezi ya okwu anaghị anọ n'afọ ajọ njọ. Ihe m chọrọ na ikwu tata bụ maka na akwamozu n'ala Igbo. Usoro ndị ikpe anyị si akwa ozu kịta aghọtara m. Anọkwa m na m ka nwatakịrị na m etobero na m akabero nka elubero m ụmụ ihe ndị 60-70 anọ maka na gbagotego m oge m na-eto n'ala Igbo. Otu esi akwa ozu kịta ọ bụrụ otu a ka esi akwabu mgbe ahụ. Amara m na ndị mgbe ahụ akpataghị ego ka ọ bụ na ha amachaghị ihe. Aghọtara m anya ka njibesi ka anyị tụnago n'uche ebe a. Otu esi akwa ozu n'ala Igbo kịta nọ, kedu ihe unu chere? Unu mara abịala eme ụmụ oke mmemme anụ anyị nwechaziri enwe wedding planning. Ị na-eme ụmụ ihe invent malụ mma ime wedding planning. Kịta emezikwa akwamozu enwezikwuru burial planner. Onye ọya bụ ije ịkpọ onye owepụtara gị tebụl ya inene mara ụdị nke ị chọrọ enye gị ụdị nke ahụ ị chọrọ. Abịa bịa cheda nne ya na-eridi na akwamozu sef, mana uche m gwara m na at least ndị si esi bịa kwesịrị n'ili nri maka na ha anọgo awasị nọ ịmago agụụ ya eji ndị mmadụ ha ya eli nri. Mana nke na-agba m ghalị achọghị m ikwu maka ihe ndị a ha ji ozu ndị mmadụ eme. Atụnye elu atụdo ewere agba egwu were agba okirikiri ebe ụmụ ihe ndị a na-emesi. Achọghị m ikwu maka nke a. Biko na ihe m chọrọ ịjụ tada bụ maka o nwere ihe m fọrọ. Biko onye tekikwana vidiyo pesina ọ bụgodo na mkpa afa. O nwere ihe m fụrụ m ji wee chebe ihe a chesibe ike. O nwere otu Nollywood actress Destiny Etiko. Nna ya nwụrụ n'ọnwa gara aga aka nipụli enipụ. So ọ bụkwa maka ya ka m ji wee na-eme vidiyo ahụ. Ọ ma na okwu na-ebute okwu maka vidiyo ahụ fọrọ bịawa na ndị be anyị na-eme ụdị ihe anụwa na ihe anụwa nsị ka njọ ọ dị na mma. Unu mago oge a na-eni mmadụ, o nwere oge a na-eluzi kịta anụwa abịa gbaba egwu a na-akpọkwara ọkpọsi dị ifu na apụgo n'iru uju na-agbazi egwu ka ndị ihe ọma meela na-agbazi egwu. Ịmago o nweziri ụdị egwu a na-agba na-emezi onye nwụrụ anwụ entertain maọbụ ndị bịala akwamozu ka na-eme entertain ka ọ bụ aghọtaghọm. Dịgasị okwu na mbụ onwekwe nji maka ya na-eme ihe anụ a unu butukwa m biko hapụkwanụ m ka nra nekwa na abụ m aja dịrị okwu na-ebute okwu. Ịmaga abịa na-ekwu osi ya na-emezi ụmụ ihe dị iche iche. Onye pụta ogbe egwu na-ajụ akwamozu ka abịara ka ọ bụ pati ya bụ mmemme ka abịara ọ bụ a na-agbala onye anwụrụ ọfala. Aghọtara m ọnya ya bụ ihe nsị ka njọ. Kedu ihe medụrụ anyị bịazie kịta ị na-abịa ini ozu ọ dịghị ka ị bịalụ everybody is excited. So oge ndị mmadụ na-ebe akwa na akwamozu bụ oge a na-eti onye a n'ala, oge a chọrọ itinye n'ala ka ndị mmadụ ga-ebe akwa, maọbụ oge ebu ozu ya bata. Ịma na ebulu ozu mmadụ bata o nwere ụdị
akpata oyi na-adịrị nwere ụdị ebube na-adị n'ụwa maka onye ọbụla adajụ oge a ka ndị mmadụ ga-anọtụ ka ndị ihe mere. Mana apart from that time bịa kpọbazie egwu kọbazie ụmụ ihe ndị ọzọ ichele ma ị bịara mmemme ọzọ everybody adịghị happy, onye ọbụla n'obi a na-atọ ha bilibili etinyezie egwu ifụzie ụmụ agbọghọbịa ma ndị na-agbazi shaku ịmaga ụmụ egwu staịlụ ndị apụtasịrịnụ onye ọbụla na-agbazi ya nsị nọ ka njọ ọwụkpa ahụ ọwụ otu ahụ o kwesịdịla ekwesị. Maka na ihe otu ihe mma n'ụwa bụ na ihe ọbụla ị na-eselebreti ihe a ga na-abịalụ gị unu n'anya ka esi anwụ n'ala Igbo. Uche m na akwụkwọ m nọọ maka na anyị fụziri ọnwụ ka ezigbo ihe. O nwere ndị bụ kwa izu ọbụla anaghị agagharị anya ntị ebe ozu dara ka ha jee lie nri ka ha jee nwa aṅụrị. Ịmaga otu a mmadụ na-enwe ihe a na-eme ije ị na-achọzi ebe ị na-apụ ị na-achọ ebe ozu dara ebe a na-eme akwamozu ijere ibulu akpa ụfọdụ ga-ewerucha bọtụlụ exchange cha mmanya ha ụmụ ihe ndị a ọkwa ịkwa mmadụ ka ijekwelu na mmadụ nwụrụ gị na ihe na-ewute gị ọkwa ya ka ị gara. Mana ilu ebe ahụ ngaji dị gị n'akpa fọkụ dị gị n'akpa extra bọtụl dị gị n'akpa kula ị ga-eji wee kulu nri wee na dị gị n'akpa. Ọ bụrụkwa na nri a na enwere ebe gị, ọ bụrụ nri a na ya esi nwunye na be gị, ọ bụrụ na nri bere ala atọ karịrị nke ị na-eri na be gị nnọọ aghọtaghọ m biko n'ọnya ka asị ụnụ ka njọ unu egbukwu na-emegbu pata unu ngwakwanụ ka ọ dịnụ. Echiche m ka m kwuru uche onye adịghị ya njọ otu ndị be anyị si wee na-ekwu n'okwu anaghị anọ n'afọ isi asị m na ọka ntọpụta nwunye ka nsi wee chee ya ka mmakwa n'ihe unu nwa chere o kwesịdịla ekwesị na enibe nnoozu abịa tinyecha ụmụ egwu ndị anụma mmadụ pụta ọ na-agba ama m ọ bụrụ na entertainment ka a na-eme ndị onye nwụrụ anwụ na-eme ka mmalụ ọ bụrụ na iri entertain ndị bịalụ na-eme ka obi dị ha mma ka ha chepụtụ akwa ha bịara akwamozu ihe mwute ha bịalụ na-eme ka mmalụ ọ bụrụ na ozi new generation way mana ihe niile ana modernize ọ bụzie na ya modernize ka obere ya na-eme ka mmalụ ngwakwanụ ka ọ dị mgbe ọzọ ka emesịkwanụ ka m pụtakwa. Echiche m